Ekenekwe m unu ndị ọma na-ege m ntị n'ụbọchị taa bụ Wednesday abalị 21 n'ọnwa Jun bụrụkwa n'afọ 2023. Ndị ọma unu anwụna ka onye chiri ya zelo. Geenụ ntị ka unu nụrụ okwu ndị anyị ji merisi akụkọ n'ụbọchị taa. Afa m bụ Amaka Tochi. Otu nzukọ DSS agwala ụlọikpe nke dị n'Abuja ụnyaahụ bụ Tuesday ka hapụ ileba anya n'akwụkwọ Emefiele gbara. Ụlọikpe dị n'Abuja etinyego ụbọchị ọnwa Julaị ga-adị n'abalị 20 maka ikpe akwụkwọ Nnamdi Kanu gbara ndị DSS. Otu nzukọ PDP na onye nnọchiri ha wụ Atiku Abubakar ka na-ekpesa maka akwụkwọ ndọrọndọrọ ọchịchị INEC jụrụ inye ha ka ha wee maa Bola Tinubu ikpe mmeri ya. Gosi ya ife gosili na nkwatusi ụlọ afịa dịgasị n'Alaba ahọ mmegide n'ebe ndị Igbo nọ. Ezekwesiri gwara Sanwo Olu nke a. Ndị ọma ngwa gezienụ ntị ka unu nụrụ akụkọ ndị anyị jiri bịa n'uju ha. Otu nzukọ nke a na-akpọ Department of State Services DSS na mbọsị ụnyaahụ Tuesday agwago ụlọikpe dị n'Abuja ka hapụ ileba anya n'akwụkwọ Godwin Emefiele onye isi ụlọakụ obodo anyị gbara gbasara ikikere mmadụ nwegasịrị. Anyị mana ka kwụsịrị Emefiele ọrụ maka jidekwa ya ejide. Ọ gbara akwụkwọ a site n'onye ọkaiwu ya bụ JB Daudu iji chọọ nnwere onwe wee na-ekwu na aka ndị DSS jie kamgbe ekwesịghị ekwesị. Ụlọikpe dị n'Abuja ka o zurula ya aka mere ka anyị mara na ha etinyego ụbọchị ọnwa ọzọ ga-abụ Julaị ga-adị n'abalị 20 maka ikpe gbasara akwụkwọ onye ndu ndị IPOB bụ Nnamdi Kanu gbara ndị otu nzukọ a na-akpọ DSS ka a hapụ ya ịdị n'afọ dibịa oyibo ya bụ onye nlekọta ahụike. Justice Binta Nyako tinyere ụbọchị ahụ ka onye ọkaiwu Kanu bụ Chief Mike Ezekwesiri na onye ọkaiwu ndị DSS bụ AM Danlami ji usoro ha ma gosikwa ekweghị ekwe ha n'ife gbasara akwụkwọ a agbara. Ka ndị otu nzukọ Labour Party na-ekpesa na-ejekwa ụlọikpe n'ihe gbasara nhọpụta nke ahọpụtara onye isi ala anyị bụ Bola Tinubu, ka ndị otu nzukọ nke PDP na onye nke ha wụ Atiku Abubakar ka na-ekpesa ife isi ike niile ọ na-ebutere ha wụ inweta ife ejigasịrị zọọ ndọrọndọrọ ọchịchị nke onye isi ala n'aka ndị na-afụ maka ndọrọndọrọ ọchịchị bụ INEC. Ha na-egosi ife isi ike a maka ikpe nke akwụkwọ ha gbara maka nhọpụta nke Bola Tinubu na ndị otu nzukọ bụ APC na ọchịchị onye isi ala nke emerụ na ọnwa Febụwarị abalị 25 gara aga. N'ụnyaahụ bụ Tuesday gara aga, Ezekwesiri onye wụbu minista na-afụ maka ego akwụkwọ gwara onye isi ala nke steeti Lagos Babajide Sanwo Olu ya gosigasịa ife gosili na afịa Alaba akwatusịrị ahọ ife mmegide n'ebe ndị Igbo anyị nọ. Anyị ma na-ebidoro ịkwatusi afịa Alaba n'ụbọchị Satọde gara aga bụ 17. Ezekwesiri jikwazi ohere a wee gwa onye isi ala bụ Bola Tinubu ka ọ ghara ide etinye nnukwu ife ọgbaghara na-emegide ndị obodo ibe ya. Ndị be anyị ọgwụnụ ka ọ ha n'ọnụ, ọ ga-adịnụ oge ọzọ.